Geenụ ntị o! Onye ọbụla gụchakwa ntị ya nke ọma. Oge akụkọ mere eme erugo. Onye nta akụkọ a na-akpọ Okwuchukwu abịala n'obodo. Onye ọbụla were ọsọ na ije ka ị gbaje na mmiri ọma ka ije gere akụkọ. Geenụ ntị o! Onye ọbụla gụchakwa ntị ya nke ọma. Okokoko, olololo, okokoko, olololo. Okwu Chukwu, onye ndụmọdụ, ịma na ndụmọdụ na-adịrị ndị amamihe. Ụkpana okpoko gburu, ọkwa ntị chiri ya. Ụkpana okpoko gburu, ọkwa ntị chiri ya. Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. Ife ụmụ nwaanyị na-asọka gị, iche na iburu ewu. Nwoke erimeri na-atọ gị ụtọ, iche na iburu ewu. Ọkụ iri chaịdachi ụzọ, iche na iburu ewu. Iwe achọba onye ga-ama n'ikpe, iche na iburu ewu. Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. Ndị be anyị, o nwere akụkọ mma akọrọ unu. Wụchanụ ntị unu ka unu nụrụ akụkọ. Okokoko, olololo, anụ ọkụkọ atọgbue gị ma inwe gị nsọpụrụ. Erimeri na-atọ gị ụtọ ma ị na-agba uche na mgbọ. Ọkwa m tinye aka ka m were oke ma ọ bụrụ ọgụ na mgba. Nkọli nye m agbamume, si m iche na mburu ewu. Nkọli nye m agbamume, ai iche na mburu ewu. Nye m agbamume, iche na mbụ nkọli nkọli nye m agbamume, ai iche na mburu ewu. Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. Ife ụmụ nwaanyị na-asọka gị, iche na iburu ewu. Nwoke erimeri na-atọ gị ụtọ, iche na iburu ewu. Ọkụ iri chaịdachi ụzọ, iche na iburu ewu. Iwe achọba onye ga-ama n'ikpe, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. Ọkwa m kwuru na o nwe ka nya wụ ife dị. Nwata nwoke achọcha ebe nnọọ afọ ya atọ fụrọ, o wee wụrụ manu ka ọ fụọ ya ata. M wee jụọ, kedu dị nke bụ manu? Atịba na manu bụ onye inye aka. Onye inye aka nke gịnị sịdị? Atịba na onye inye aka ụmụata. Ya bụ na mkpụrụ nyawa aba n'iti bụ manu ụmụata. Atịba m ee, hụa! M wee tie na nyawa ife n'ọwụrụ nne. Ndị be anyị na-atị na nkịta ara atọ ọkpụkpụ a nyere ya n'onu. Kama na ịbịa n'akụkọ nya bụ nwatakịrị nwoke a na-akpọ Manu, ife dị iche adị. Ma nya bụ nwatakịrị nwoke erie ncha. Erimeri na-abịa ka ya atịdị ebe nnọọ n'ọtụ ka a na-amịcha. Ya bụ Manu ụmụata erikatagwu erimeri wee kwọrọ ịkwọkịrịkwọ na-epigharị n'ọgbe ya na ụmụ nwaanyị. Iche na iburu ewu. Ada. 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 Biko ewetere nga anụ. Nne m nọ n'ime. Achọ m ka ọ hụ gị. Ya hụ gị na ọ ga-egbu m. Nsogbu adịghị ihe ma ya eme. Ewetere nga anụ tabiri ịtabiri ijidezie ndị nkwazie. Ị ga-abịa ka ị lawa. Mma achọrọ m ka m tọghee ya ka ịtabiri. Na-alụ m nsusu. Ada. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Uju. Uju. Uju juru eju. Uju. Uju nwa. Uju. Otego m ji achọgharị ya n'ime ọrụ a chọgo gị gbogo egbogo chọọ gbada agbada nwa ọzọ nke anya m si megide ha wee n'anya wee fụ gị. Isolugo mgbago agbago gbago agbada gịnị wee mezie isi ntị n'obodo a mana ụmụasa ishona ife gị na ụmụazị ya na-ezuzu ya le ịgbagoro sie na ịgbagoro sie na isi ntị n'obodo a ụbọchị m ga-eme gị mmemme gị ye ị ga-eji anya gị na-aba wee fụ. Mana o nwekwa ife karịrị efe ị na-ekwu ikwuchite mana ịfụ anụ a ifugodo anụ a nwere aghụghọ. Lekwe anụ ọ na-apụ ọkụ. Ama m na agụụ ga na-agụ gị nsị ka m wetara gị anụ na ifuru ngwa were webiri iwebiri ehe ifugo tawa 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 ọsịsọ ọsịsọ. Nọdụ isi m na ụgha na ị na-ata ife ahụ ọ bụla m jidekwa ya aka ka ọ na-aba aba daba na anụ ka isi eme otu a ị na-ata na anụ ọ bụrụ ka ị na-atazi anụ ị na-eme m onye isi ndị ara ọ dị mma ejidezi otu a mụnwa jidezie gị otu a. Batara. Hey. Na-ata. Ife ihe na-emebi ya na-ata anụ ka mụ na-ata nke ọzọ. Ee, n'ikwu. Ewo. Ai. Oh. Kuto. Apa ọsịsọ. Ọ gịnịzi? Oya, akwara m ya. Akwara. Come on. Oya. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Kedu ebe mmadụ ga-afụ ọka? Kedu ebe mmadụ ga-ede ka ebe ọkụ adị biko? Daalụ, otego m na-achọ ọkụkọ a. Otego m na-achọ kamgbe ụtụtụ ka m na-achọkarị ọkụkọ a ka m gbara ebe ọ nọ. Daalụ. Idebe ọkụkọ si na ị na-achọ ọkụkọ achọ. Ee, mmadụ ọdọgide pụta n'ọfịa bịa kwụsị ọkụkọ. A sị m gị na otego kamgbe ụtụtụ ka o si n'ụlọ pụọ, m na-achọgharị ya. Ị mara otu ụmụ ọkụkọ bekee n'ụwa ka ha si eme ebe ọ bụ na ha jere ha jelara ụla. Ngwa nee ya were. Daalụ o. Daalụ. Kedu nke ị na-elezi m anya na-amụli ọmụ ka ọ gịnị? N'anya a sị na Ifeọma na anya gbara akwụkwọ. Ịmalụ mgba nwaanyị nne ya anya ọ bụrụ ihe ọjọọ. Biko, ị bụ onye obodo a maka afụnugoro gị n'obodo a. Kedu aha gị? Enweghị iji aha m eme, a sị gị were ọkụkọ gị. Ị gbapụtara ebe a n'ụwa ka onye na-achọ ihe si na ọkụkọ gị na-efu. Were na ọkụkọ nke furu anyị jụọkwa m afa m. Gịnị ka m na-anụ ugbu a? Jidebe ọkụkọ onye. Elee ihe ya jide ọkụkọ? Ya jide ọkụkọ maka ka o jikwa gị ebe o si. Ka obodo ihe a na-eme nwoke m. Ya were chịta ọkụkọ a ka ezi nke m ga-ewe. Gee ntị, onye na-amara ebe si n'ibe ozi na-eme ọ chọrọ ịbụ site n'ụkwụ. Isi ebe abata ebe akịta bịakwa bịa na-emebisi okwu na-ekwu. Ihe m na-ekwu dị iche. Mana ibu ya obodo a. Ọ nwekwa ike bụ nwanne anyị o. Ọ nwanne anyị. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. A na-akpọ gị manu ka a na-akpọ gị fertilizer ka nke ọbụla. Biko, ana m ayọkwa gị dododo. Ala a na-agbaghị ya agbatakwana gị gbanye gị n'ebe m nọ maka ịnwakwa ya anwa. Mechie ọnụ efulefu mmụọ. Agwago m gị mbọsị ọbụla ma na-ekwekwe etizinye ọnụ. Ọ na-adịba ewute maka o nwere ife echi. Biko, ala a na-agbaghị ya agbanyekwa ya gị n'ebe m nọ maka ịnwa ya anwa. Aga m ata gị, ọ kakwa gị mma na nkịta ala taa gị karịa na mmụọ ata gị. Nne, ma ewere iwe. Anụ anyị na-atọ na-atọ ezigbo ụtọ. Ata na nka nkịta na anụ taa. Iche na mbịara ịbịa gụọ egwu. Imere ka ọha atọ gị ụtọ jiri nwayọọ. Iche na egwuregwu m na-abụ iche na egwuregwu ka m bịara ebe ịbịa gụọ. Ngwa ịmara afọ gị n'anya ka ihe ya eme ka ọ dị mma. Biko, ana m ayọ gị ịma ka isi wee ga mebisisia ihe m lụzicha ubi mara ejike ngagaga lụsisia ihe niile ama nwa gị na enyi gị nwoke wee jee gaga mebisia ya. Biko dododo nke bụ iwe m bụ na mama Ejike si na ọ gaghị enyezi m ego m. Ego m ka m bịa nye m ya. Anọ m na-ekwu ị na-achị ọchị. Nye m ego m. Ọnya ka ị na-eti mkpu. Ị na-eti mkpu ọ gaghị egbodo mkpa ngwa gwa ya ego ole ka ọ bụ. 1,000 naira. Ya ka iji emerụ mkpọtụ. Nwa jiri nwayọọ. Nye m ego m. Eme. Da enwe gị ije ebe a. Ya ejibu efulefu mmụọ. Nye m ego m biko. Ịma ife me nkwụ. Nọ nwayọọ na-ekwu eri. Mefe me jide nke a o ruo echi nyetọpụ gị. Ọ kakwa mma. Ma achọkwana ego ma achọ. Olu ala echi m bịakwute nye m ego ma achọkwa. Ma mụ ya bịa. Mechie ọnụ. Bịa n'abalị. Agwa gị na-ekwokwu ekwuzo nke gị ka njọ. Bịa n'abalị o nne. Bịa kpọrọ. Ịgbara aka n'ike. Ka ebe agbara aka n'ike. Ukwu gịnị? Ose. Ya akwụ ose. Na mara nwa ọ chakwara acha o. Akwụ ose. Maka ka iji Okokoko, olololo, okokoko, olololo. Erimeri na-atọ gị ụtọ, ị na-eri dịka onye. Ọ ga-akakwa mma ka anyị mee gị eze, ka anyị mee gị eze, eze ụmụ nwanyị, ka anyị mee gị eze, eze ụmụ nwanyị. Okwuchukwu, onye ndụmọdụ, ịma na ndụmọdụ na-adịrị ndị amamihe. Ụkpana okpoko gburu, ọkwa ntị chiri ya. Ụkpana okpoko gburu, ọkwa ntị chiri ya. Ee, iche na iburu ewu. Asị m iche na iburu ewu. Ife ụmụ nwaanyị a na-asọka gị. Oke erimeri na-atọ gị ụtọ. Ọkwa adịrịcha ịdachi ụzọ e. Iwe chọba onye ga-ama n'ikpe. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Sharon ọ bụrụ atị ka eti maka na ya bụ nwatakịrị nwoke erimeri na-atụ ya ka ube ọta. Chekwara ka m kwuru unu o, ajọ omume ma na ụmụata na-eme akwụchakwa n'ebe ụmụ agbọghọbịa nọ. O megide wee baa n'ebe nwunye mmadụ nọ. O nwere ofu nwoke a na-akpọ Okeke, afa nwunye ewu Nkechika. Okeke na-emetọ Nkechika ajọ omume. Kama na ụmụata netịrị anya wee fụ ibe Nkechika na-agabiga n'aka di ya. O wee tinye isi dịka onye nchọpụta dịrị Nkechika. Kama na ịmakwa na ndị be anyị na-atị na egwu ọnwa dị n'etiti nwa oke na nwa buutu na-aya enyo enyo. Ị na-akpọsị nke gasị na ịda afọ ịda afụsị m nke gara asị ike ga-efu ike ga-efu ọ bụrụkwa afọ akwagwọ ụgwọ ife agbara afọ abara afọ m. Biko bịa jee na nke Maazị Okeke, oge nata nkwụ ọcha ya ele n'ụtụtụ. O nwere ife m chọrọ ịghọta ma chelugodu. Ife m na-aghọta bụ na Maazị Okeke ewelugo m dịka onye ọrụ ya na-agbagharị ya mbọ maka na ọ bụrụ na ọ bụrụ ya kedu ife mụ na ya na-akọ ka ọ ga-abụkwa na nwoke a na-akwụ ụgwọ nwa m ị na-eri ya n'azụ. Onye m ghọtara Maazị Okeke ga-adọnọbie mụnwa bịa nwoke kwesịrị ịgbapụ ọsọ ihe ma bute mmanya ọ na-ere ọ bụzi mụnwa m bịa mgbapụ ọsọ jee bute mmanya. Kedu ọ bụrụ na ị na-eri ego m kedu ife ga-eme m ga-eji rapụ ihe m kwesịrị ime mgbajebe na nke Maazị Okeke ije nata mmanya ọ bụrụ na ọ na-erezi mmanya ya gwa ya ya chọrọ onye ọzọ. Ya megbuzina ya mgbucha njebe nnatakwa ebe m megbu ya o m dịka onye na sọplaya. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Iche na iburu ewu. Ajọ nwoke gwa efi na-eme m ajọ nwoke ka mba ihe mere Maazị Okeke hapụ gwam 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 m na-eme gba nsogbu ada ama m ihe dị na di na nwunye nwe ka ọ na-ada adịba mana nne m si m bịa bute ee ọkwanụ nkwụ a nne m si m bịa bute mmanya ọkwana ka m bịa ka m buru buru mmanya nye m efe ebe a buru mmanya nye m efe. Onwezi ife dị na ya buru ya nwoke si ebe buru ya gara gara buru ya gara. Onwezi ife dị na mmanya na-asị m buru jebe ọtọ ka ke ga-esi kwụsị gị ụgwọ ngwa ka m burukwa ya na nke a. Ah, abịa o nwere ebe njikọ ya buru gawa. Ee abịa Nwekwa ife dị ebe ahụ. Ọ gbakwara njọ njọ taa. Okeke. Nwoke njerezie m. Kedu ihe ya eme? Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. N'abịa ụtụtụ anachakwa anụ biko. Alụ na-eme. Hey! Alụ na-eme n'ụwa. Hey! Ewo! Negodu mmanya pịalụ m. O nwere ife dị na galọn. O buru MT disin bunye m. Galọn na-enwere ife dị na ya. Nenu, enwe nwa efere ebe a. Ọ gwara nnapụta ka a napụtara m ya. Ike mefuna. Onye bụ ike na-efuna? Agwago m gị sị gị akpọsa m ike mefuna. Akpọsa m ike mefuna ihe ife abụrụ afa m. Ọ bụrụ afọ dị gị nwụrụ anwụ ebe akpọ m ike ga-efu na gịnị. Agwago m gị afọ mbụ ma n'ihi ụmụasa ọ mụnwa ana m ewepụta obi m niile na-enye ụmụ nwaanyị ife a ga-eji wee dị ndụ. Nke ọmere m gbanyere otu a iru ya eche iru ya agbanwe ọ na-amụke ka ọla edo. Ị chọrọ ịghọta ya? Nwa m nwere onye na-aza ụda ahụ. Nwere onye chiri mma na-aza ma nye ụmụasa. Na-abụ onye na-achọjekwe ya. Na isi adọrọ m mma. Ekwekwe m nọ. Isi na isi adọrọ m mma. Mana mama chere egwure ka m gwa gị. Ike m efu n'ala dị mma ị na-akpọ m bụ na enego m anya wee chọpụta na enwere ife onwere ife ezigbo ife dị na ya. Abịa na ndụ m n'obodo niile a na ndụ ndị obodo a na-adịrọ mma. Ka ife na-akpọsị ma na dị mma. Ike ga-efu na ike ga-efu na ka ife iji ike gị mee. Ka m gwa gị, amarụgo m ebe akara aka m dị wee ji aka m họrọ chi m ga-efe si na afọ mbụ ma n'ihi ụmụasa ama m ihe m ji na-azụ ya. Ebe akara aka m dị nka m na-eje. Maka ọ bụrụ na abịa n'ibe okwu ana m ebeta ebe okwu ọfụma na-erigbu nri mma. Kedu ife a na-ekwu? Akpata eji akpọnụ mma ma n'ihi ụmụasa na-akpọ m ya na nkịtị. Nwaanyị dị nwaanyị bi na n'ezi na anụ chọpụtara na akara aka ya bụ ịkwọ ose. Ọ na-aza nwaanyị ose. Ịbịa na ụtụ ọkwọ ọgha ose, ịbịa na ehihie ọkwọ, ịbịa n'abalị ọkwọ. Even ọ bụrụ na chi ji neta ji ọfụma ọfụma isi na windo na ntepụ kụọla ya aka nabata gị kwụọ ọgha ezigbo ose. Ikwelu na ose dị ose dịkwa. Ị mara nke bụ ikwu ose? Amụghị taa. Aga m akụziri ka esi akwụ ose. Gee ntị mama, alụ m today, alụ m tata. Amụrụ m na Okeke na ọ na-akwọrọ nwunye ya ose ọfụma. Mgbe na Abuja anụ ọgụ, ife ọgụ a na-akpa agwa gị ife a, ajụba ha ka ihe na-ese nwee ya ekwekwu. Mụ werezie okenye, uche okenye, ya na uche m ji wee bụrụ ma new mbụnụ, wee chọpụta na ọ ga-abụ na Okeke ada akwọ nwunye ya ose ọfụma. Ọ da akwọ ya ose ọfụma. O wezịga na nwaanyị a na-eru ya eru ya afịkọ ga aka masị ya ka nje ka nyere ya aka kwụkwọ ya ose a. Ee, ikwu ose bụ ikwu ose. Amụghị ya. Sị m nke nke bụ ikwu ose. Ikwu ose bụ ikwu ose. A na ose Nsụka, a na-akwọ ma ose Bendel, ma nke Jos. Nwata na ọkwọ ọkwọ. Ee, ọ panyere m mana nwe ife dị n'ime, nwe ife dị n'ime. Fọ galọn oghe oghe. Mmiri ọpịa m bụ obele obele ife nwa. Ọ ga-abụrụ ike adịrọkwu ya ite mmanya nwa na amarọnụ m. Ma ike ikwu ose nwee nke dị ya. Nke gwụ. A na-emekwa anọkwa enetu ya enetu, a na-enetukwa nnu na ya. Enetego nnu. Nne, ịkpọkọta nji asị ka inyetụ nka mmetụ n'ọnụ bụ na fụrụ na ebe e ghechara eghe. Mmetụzie n'ọnụ ewe mmanụ ma oghere ma oghere. Nke ndị abịa nwụrụ. N'Okeke. Ọ na-abịa ka ọ bịa welu. Ihe kwuru bụ na ya ga-ewelu anụ na ya ma nwere ego. Mgbeke. Maazị Okeke. Nke a mara abụba. Daalụ. Ee, anụ a mara abụba. Maazị Okeke. Ka ebe mụ na gị na-eje eje maka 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 mmịa ọcha anyị na-apụta m. Isi na ọkwa ụtụtụ ị gara apụta m mmịa n'oge. Ndị ọbịa m na ọbụba a esighị ike afọ na-aṅụghị mmịa na-ataghị anụ. Adị ma nọọ mmịa ka ọ ji were na-ata anụ nlele. Ọdụ ọzọkwa m mma n'obu. Ihe emekwa ka nghọta ahụ mma jikwa onye ọzọ ga-anapụta m mmịa ka ọ na-apụta mmịa n'oge. Ọ bụghị ihe m ga-akọbara gị. Ọ bụghị ife m ga-akọbara gị. Ee, Oi, anụ a. Ego nwa bụ ego ka nye ya ego. Chigodu. Arapụgoro ego a. Ị ga-esi na anụ. Ee. Ee? Ee. Kemgbe onye m buru bịa ebe a kịta. Ịpa mmanya bịa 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 bịa. Edobere mmanya ebe a. Nwa gị nwoke ga-eme ife. Onye a ga-ebu mmanya. Ike mefu. Onye nwe ga-ebu mmanya. Ike m. Inweta mmanya m na-ebugara nwaanyị ose ka m kwọọ ya ose. Mmanya m ji chọrọ ije kwọọ ose ka nwa gị buje. Gekere anya. O doghị anya na ịpa mmịa bataba. Ike mefu. Ọ gị nwa ya ebu na ebe ọ bụla o buru gị ma kwọziri ose. Anya dịkwa gị mma Maazị Okeke. Ọ bụbụ na nkịta. Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu. Ọgwụ ya, Nkechi. Nkechi. Ọgwụ ya, Nkechi. Nke. Nkechi. Ayi, ebezina akwa anyị na-ebe. Ebezina akwa anyị na-ebe. Ọkwa n'ife a megoro n'obi. Mgbe m bịara na-abịa bịa buru mmanya ebe a, afọ nke isi ebe akwa. Ọ na-emetụ m n'obi. Ebezina akwa. Ọkwụ ma onye mbụ. Ọ bụ na ọmụmụ ma n'ihu ụmụasa. Jiri nwayọọ, jiri nwayọọ. Ọ bụ na mana chatara azụ ebe a, iwe ga na-ewe m n'obi, ọ ga-egosi m na obi tara m mmiri. Ebewo na ị na-ebe ukwu ahụ dịka ị na-ebe ka onye na-enweghị olileanya. Nwere ebe ọṅụ. Nke agwụgo ma mkpụrụzi m ife mmemme. Nwa ya eji ego m si elu di m nri na-emechasị ife niile m kwesị imenụ. Mana ọ nara adị ya mma. Mee nke a ọ bụla ọgụ na-agba, mee nke ọzọ nwere nke na-adị ya mma. Nke agwụkwugo m. Ọ jọrọ njọ. Ọ jọka. Ọ jọgburu ndị udene sigbuo nkakwu. Na mmadụ dị ka gị, ọmarịcha nwaanyị dị ka gị achala ugo. Ai, ọ dịghị mma. Ụfọdụ otu adịghị nọ na ọsọ ihe ọma jiri nchịkwa aka akwa ịgbatago. Biko, ihe m na-achọ ịgwada ewe bụ kịta bụ ka i were iwetara onye rụrụ nwaanyị dị ka ya kwesịrị ịdị na-agagharị ka akwụgharị ka ife a. Ịghọtagwo? Ọ dịghị mma. Maka na ịdịzi ka onye na-enwerọ di. Eziokwu, ebezina akwa otu a. Ị na-ebecha ka onye na-enwerọ di. Isi na ogini. Ha, enwekwara m di biko. Di m nọ ndụ. Ọ ya bụ ife a m na-ekwu. Ọ ya bụ ofe ife a m na-ekwu. Di gị nọ dị ndụ ọnwụ ka mma. Ọ ka mma na ọnwụ pụdo adị nri usef ka imere ụwa enjoy, mana ọ bụrụkwa ihe mmụọ na-ekwu. Mana ife m na-ekwu achọ ikwu bụ na akpata nji onye anya sị mba na ka m nzupụta anụ a, ka m gopụta anụ a, ngopụta anụ a, mbupụtara gị mmanya ka ị bịa ka mụ na gị na-abụ nọrịa ka m nwee ike marakwana ihe bụ mkpa ezinụlọ a, maka o doro m anya na mkpa ezinụlọ a ịkwụ ose ose na ya. Ọ eziokwu na-adị ekwupụta ya n'ọnụ, mana o doro m anya na ịkwụ ose. Jidegodo anụ a. Ebezina akwa, ị na-ebe akwa na-eme m n'obi. Mana nke a erikanụ. Hei, makwa ihe ọ bụ o gosiri ụdị ịfụnanya nwere n'ebe ị nọ. Jidegodo anụ, ọ bụrụ ụdị ha na-ekwu anụ bụgodo obere ihe. Nkwa nkwa anyị ga-eji merube ya. A ga-eji nkwa merube ya ka anyị banye n'ime. Agwazi ka m fichanụ gị anya mmiri ma nọ n'iro ebe a fichanụ gị anya mmiri. Ka m baa n'ime ka m ficha. Iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu, iche na iburu ewu.